yedo si ejide nke oji na-aga n'ihu biko ka gbakọ kịta wee kede n'esa Eze-Ana Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma gị jee ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma gị jee ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu akwa chacha ndị okenye dị anyị fọntambaki ndị ochie anyị fọntambaki fọdasi gara aga ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa okwu na ụka bịakwa mana ugochitubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amarụ ọma mmụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu Obiama bụ agụ ume ọdịnala ya dị. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an Igbo spiritualist. Sir, you are highly welcome. Well done. Please, before we proceed, I would like you to introduce yourself to our viewers. Okay, my name is Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Dalo. You're welcome, sir. Well done. Is there anything else you would like to say to our viewers? Viewers all over the world, as you are watching us from our social media handles, invite your friends. Please share so that others will hear from the horse's mouth. Because of what they will, echefuna na aja anyị na-atụ n'igwe nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru. Ị nwere ike isonye na aja a n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebari a n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Aja bụ aja mbụ n'elu, aja ibute ihe, aja esigoro na-ebuli ọtụtụ ndị mmadụ elu. Anyị na-achụ aja for years now. Yes, aja anyị anaghị show testimonies maọbụ ihu ọrụ na social media maka ọ dụrụ necessary ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana I can tell you na-esigo na aja bụ n'imirikite ndị mmadụ elu. Ka esi esonye na aja bụ ịfọwọdụ ya 3 prayer request. Anyị ga-edebe ya n'ọta na-achụ aja na-ekwubi okwu n'isi gị ganye na ọnwa agwụ. Ejegori m n'ọta n'ụtụtụ aja ekwubi okwu achụ aja n'isi ndị niile sonyela anyị nke ọnwa Jenụwarị a. Yes, ọ bụrụ na imesịa ya chaatị m na WhatsApp donate token to the account number. Etu anyị si eme ya bụ ụbọchị anyị ga-achịkọta ya, anyị ga-eje na mmiri jee mere ndị mmiri saraka chụọ aja na mmiri. Anyị gbakọtazie n'elu ana na temple chụọ ọrụ mmụọ dị iche iche nọ na temple aja. Then gazie n'ebe nchụaja gbuo ebu wee mee saraka. I can tell you n'ike dị na aja na-achụ n'igwe.
What you don't know is only a mystery to you and not to all. About the tradition in Aja. Oh God, in the money book we go in January, for the book go in February. In fact, oh God, in the book throughout the year 2024. The next way in Aja for years. So each issue in Aja, he gave me a chat na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Abụrụ na na-eso ịkwaziri anyị n'eziokwu TV n'anya na screen gị ga-afụja m nọmba. Yes. Ọ bụrụ na ị chat ya ma will respond. Ọ bụrụ na ịkpa akpọ, ọ bụrụ na m dị too busy. Ọ bụrụ na m enwere ike pick my PA will pick it. But I can tell you na whichever way ihe enwetakwa response almost immediately. Ị na-esoyela anyị na-agbasa ozi na-emetụ aka na share button ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzikwazi gị n'ebe ọ dị ukwuu. Ya gasị. Thank you so much. Thank you. The first question is, in Igbo land, what happens when a woman's traditional marriage rites is not done before she passed on? Yes, the issue of traditional marriage is very, very important. You know, the reason is this, simple. Adebua nwere atụrụ ọsọ ngọrọgọ bụrụ onye ịtọ. Ọ ịnụ ndị Igbo na-atụ. Yes. What am I saying? When you got married to a family marriage is that ọ ga-abụ onye nne na nna n'ikwu na ibe kwekọrịtara na ụlọ ga-alụ di na nwunye. So mgbe ị bịa mee kwụọ bride price e kwuru bụ maka the immediate family nwe nwa. Ọ ga-abụ nne na nna m nwa. In fact, ha kpọtakwuo ọnkụ ha adịghị oke. Ebe a na-eme ego nwere ike ọ bụrụ mmadụ less than 10 from the woman side. Ga-anụ ya eme ego ka adị eti ire canopy. Yes, unless ndị chọsiri ike uko. Ọ ihe nwere ike ịnọ na palọ wee mee. Na-ege ntị. Under a tree nwere ọ bụrụ adị erijuru ya afọ ka bụ ime ego. Mana duto na adịbụa wee nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ na ofu onye adị azụ nwa. Na-ege ntị. Yes, mgbe nwata nwaanyị ịnụchara nwaanyị jekwuo nne na nna ya wee sị nwa m kpọọ ọgọ ha ekwu ụgwọ a na-akwụ n'isi nwaanyị. Ịnidiziri ka ime ka ikwu na ibe nke nwata nwaanyị na-anụrụ malụ na bido taa na nwata nwaanyị abụ Njideka abụrụgo enwego taịtụl ọfụ akpọrọ MRS na-agbabago ya ọgọdọ. Ọnya ka ndị be anyị na-akpọ ya ime ọgọdọ. Ịgba ọgọdọ bụ na-ebiwego ụlọ dịka nne nwaanyị. Ụbọchị a ka ị ga-ata anyị rakwa for the first time. Ị na-ege ntị. So ọnyanwa andụ ụbọchị anwa ka ndị ọgbọ gị ụmụ agbọghọ ibe gị then na ụmụ okorobịa ụkwụ ụmụnne gị ndị ụmụnna ụnụ niile na ụmụnne gị bụkwa ndị ụmụ nwaanyị amụburu na ya bụ vileji n'ụdị n'ebe ọzọ a na-akpọ ha ụmụada ma ọ bụ ụmụ ọgwụ dipendị ka ndị si asụ. Mgbe a ka ha ga-enwe idea. Mgbe anwa ka onye nna ọbụla nọ na vileji gị ga-ama na ife yi nwa nwoke afọ na anụ di. Ọnya kpatara mbọsị ahụ ị na-abịa na-enye list ịgba nkwụ nwaanyị. List ụmụ okorobịa dị ya, nke ụmụ agbọghọbịa dị ya, ndị ahụ egotara ude na ncha, nke ndị ụmụ ọkpụ dị ya, nke ụmụ okorobịa na nke ndị nna. Ọ bụrụ na ime ya etu a, ụbọchị ahụ ka a na-anapụ nne m nwa azịza maka na nwa anyị na-achọ iduru asa odogwu anyị na-achọ iduru nwere onye mụrụ ya and na o nwere ihe a ga-emeri ya iji wee sị ya ka o wee na-eji na nwa ya na-enyere ya aka n'ụlọ na ị na-akpọrọkwana ya. Ị na-ege ntị. Ọnya kpatara o ji agba ọrụ ụbọchị anwa. O nwere nne ị ga-akpanye ya bụ nwaanyị. Enwere ike asị na plantain ga-adị ya, bunch of ede ga-adị ya, some tubers of yam ga-adị ya, na ụmụ kirikiri ihe ndị ọzọ na obere ego nchọnchọ ego a ga-enye ya bụ nwaanyị. Ị na-ege ntị. Ọ ime ha na-etu a tenụ ndị ikwu na ibe anwa ndị ọgbọ dị iche iche ekere oke ha. Ọnya ka ha ga-eji wee sị I was there when Ifeyi nwa nwoke afọ got married to Ifeanyi nwa ibezim. Ị na-ege ntị. Ọ ga-aha iri
maka na nke mbụ unu bịa mee ego ọ bụ n'ime ezinụlọ ya ka a na-akpị ya ntị anụrụ ya. So mana nke a na-agbazi nkwụ obodo ga-ama maka na mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Ihe o ji dị mma ka ya gbaa nkwụ gị bụ ka ọ ga-abụ ije di ya nwa emewuo gị ebe anwa. Nke mbụ na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị ga-eme gịnị ga-ama maka na ewu ahụ egburu ụbọchị agbara nkwụ gị. Na ụmụ okorobịa nọ n'obodo ga-amakwu na Ifeyi nwa nwoke afọ na anụ di onye abatara ọya abụ emewuo nwanne fa ha eje ọgụ. Ọgwọnya ga-emekwu na ọ bụrụ na nwaanyị a bicha ndụ ya wee nabachukwu bụ n'akwụkwọ ụbọchị anwa ha hapụ ihe ọbụla ha na-eme banye na moto wee jee ka eje kpọnata the spirit of the woman akpọrọ iko nata ngịga. So ọ bụrụ na nwaanyị anụrụ anụ iji eme ese ego mana obodo amarọ ikwu na ibe amarọ na ịbịagodoro Ifeyi nwa nwoke afọ, I can tell you na ọ bụrụ na imeri ya bifo a na-akpọ obodo na Ifeyi nwa nwoke afọ anwụrụgo n'ebe o jere ije di, a ga-ebu ụzọ gbara ha nkwụ maka na ha amara ihe ị na-akọ. Ọnụ akaụntụ obodo n'anya obodo ha ka were na Ifeyi nwa bụ nwoke afọ. Onwebụrụ ụbọchị akpọrọ ha nụrụ tim nke ha na-anụ ya. Onwebụrụ ụbọchị ha nụrụ na ọ na-eje ije di maka na inyere ha nkwụ. Otu ekpem nkwụ ahụ ha ṅụrụ ka ha ji wee sị na Ifeyi nwa nwoke afọ jekwara n'ije di na ha nọkwa ụbọchị a na ha sonwu nkwụ. Mana ọ bụrụ na ị mere etu a, ị mara na bifo a na-abịa agwa obodo na Ifeyi nwa nwoke afọ anwụọ na a ga-ebu ụzọ gbaa nkwụ ya. Ị na-ege ntị maka na ndị obodo ahụ ga-esokwa wee jee n'obodo ahụ aja enụ ya wee jee kpọnata ngịga. So ọ bụrụ na ha ndụrụ awee na ọnụrụ di, kedu ka ha ga-esi wee sonye banye na moto chata moto wee ji ije kpọnata mkpụrụ obi ya bụ a na-akpọ isenata ngịga. Ị na-ege ntị. So nwaanyị ọ bụrụ na ya agbara nkwụ ya ọnwụọ na be di ya, no matter how long ọ nọ, a ga-ebu ụzọ mee mmemme ịgba nkwụ ya n'ozu before agbazie ya. Ị na-ege ntị. Daalụ. Thank you so much, sir. If a woman's traditional marriage is not done, can her daughter's own be done as well? Yes, thank you. Nke mbụ na mmadụ ama bụ nwoke bụ nna ya ụzọ mụta diọkpara. Ị na-ege ntị. Yes, ọ bụrụ na nwa mbụ ejere ije nke Igbo agha agba ọsọ. So gịnị ka anyị na-ekwu maka ya? Ihe a na-ekwu ya n'ọdịnala Igbo na ọ bụrụ na nwaanyị yes gị nwa na-ene m anya, ọ bụrụ na ị gbara nkwụ n'obodo amụrụ na ịnụrụ di n'obodo amụrụ obodo be nna gị amụrụ na ịnụrụ di, kedu ka ị ga-esi wee gwa ha na ịnụgori di mgbe nwa mụta nwa na nwa ha na-atọkwa ịnụ di nke ịgba nkwụ? Ị na-ege ntị. Obodo na onwe ha amarọ, ndị ichie amarọ maka na ewu a na-egbu n'ịgba nkwụ ka ndị ichie ji adị involve ka eji enwe blood covenant. Ị na-ege ntị. Ichere ọnụ ewu na-agụ ụmụnna mana na ya akpụpụ ihe mmee ihe chọkpa anọ ka ndị ichie wee mmadụ na Ifeyi nwa nwoke afọ na-eje di. So ihe nyi okwubu ihe bụ na ma ọ bụrụ na Ifeyi nwa anwa jee di for any reason na-emere gị ọsọ immediate family ema, so onwe ihe mere ihe ebe anwa ọ family ema akata maka ha ma ezi ụmụnna maka na ụmụnna amụrụ n'ọnụgodi. So dị afọ ọ bụgoro ka Ifeyi nwa ha si wee jee ebe di ga mụta agbọghọbịa nwa tolitekwa oge ịlụ di, ihe ọ ya emedebe bụ so ego ka a ga-emekwa. Ị na-ege ntị maka na ọ ya emekarịa nne ya onye emekarịa nne ebe ọ bụ na agbara nkwụ nne anyị agba nkwụ nyanwa maka na a na-akpa n'ala wee kpa n'ọfọ. So e bụrụ nwoke chọọ ịlụ nwata nwaanyị, o wee bụrụ na agbara nkwụ adị ya nwaanyị, ihe izi ị ga-ebu ụzọ mee ewu ọ bụrụ na ị chọrọ ịgba nkwụ ya nwatakịrị, ị mara na gị na ezinụlọ a ga-atụ alụ. Ọ bụrụ na sọpọtụ ka ha niile eje ha sọpọtụ ka eje gbaa nkwụ nnefa, agbasizie nkwụ nnefa wee je gbaa nkwụ nke nwaanyị. So it's not done anywhere n'ala Igbo. Na ọ bụrụ na agbara nkwụ nwaanyị anyị agba nkwụ nwa ya nwaanyị, etu a ka o si wee dị. Daalụ. Alright, so what are the signs of a true Igbo traditionalist? Yes, e nwere simple signs eji ama a true Igbo traditionalist. Ọ dị mwute
Now then social media today can worry about. And there are so many acclaimed ordinary people. And that have under ordinary, Hannah hide under the umbrella of ordinary. Ordinary other support to muddy the root. Ordinary other support to muddy the arrogant. Ordinary who a religion going na onye believe Egbebelu, ugobelu. Ordinary Igbo spirituality, they accommodating. So I want to maybe this new generation of these arrogant people, they claim na hide under ordinary Igbo. Yesterday, I was watching. I was on Facebook. I saw one certain young man. Yes, definitely, he's an arrogant person. Yes, he's an arrogant person, and for the fact not a very arrogant person, then hide there under religion or Christianity. But I can tell you that such a person who arrogant person, or a very rascal person, because by their fruit you shall know them. So this guy claimed on the former or evangelist na Oka. So for the fact that they convert the ordinary does not mean they pull it down, they make some certain things are not necessary. I want a Monday mother. Eje go find here basale basu ordinary. Manamu me here gave below to myself. He had brought my part of me. Even when I was in Okobia, I wasn't an arrogant person. I will make my case then allow you, my listener, then when I was defending Catholic faith, because I was born a Catholic, I make my case and allow you to be the judge, to take your decision, either to accept Catholic teaching or to reject it. But I will never force you. So this particular guy brought Bible, brought his acclaimed shoe. He normally wear now and the suit, yeah, according to him, no suit on the when you pass Ozio Cobia. Or what that suit to our my shoe then water Bible, do I to pieces. In the name near for God, upon the house, and I could no me here. Everyone know that I naturally discard the henny never hear or OG Abasa, Ozi Ukobia then. Career Batana Motu Yawa, Siana Yawa, or something on Facebook. Why no say to your brace? All those things are not necessary. Upon the head, the man of the Igbo. Like me, I'm so many platforms. Engineer well, pass Ozi Odana, Kawaran them Maria Bata Odana, the Rose Rondo. Yes. But the over a time that the way will this religious book owner. But I will go so many religious books. Yes, name them. I go so many of them. My everyday path ever. Mana, in as much in Gucharia, I will may believe when I will not set it on fire. Negative. Like Bible in the volume, the Catholic version of Bible. A more going to St. Jerome's Bible. And when big complete Catholic Bible. He stay in my house. Sometimes I used to read Bible to do my research. Negative. So, ordinary Munden Nanaya at their root. How not into segregation. That's why in Bendo Kobia, where charity bia, where my aqua caritas bia, Lumu no, our forefathers embraced them. Yes, I had a root. So, I won't say in Apple Packet ordinary. Money in our root. In upon one legacy, in a head with the passion. Forget it. Who sent you? I would hear the ammonia. In Cape One, over to the mother will come no one. Habrondo, Hairway at Chukudi, Hairway on Ike Chukudi, Hairway on I go for our wall, Hairway on a miracle name. Nide tour, I hide under the umbrella, Nahabundoka. But I can tell you, Nandide tour, Abrondoka, Abrondi. And I hide under the umbrella I haven't done.
mana nke bụ eziokwu na ndị na-eto abụrụ ndị ọdịnala. Ọdịnala Igbo does not support hate, does not support hate speech. My own is that I will make my valid point why I choose ọdịnala, having read other books. So ị na-eso mmadụ na social media, avoid those people ndị ekwenyere na ịchụ aja, ndị ekwenyere na achụ aja mmụọ na ihe ga-eme. Ndị abụ ndị ụsọ ife ha believe na ya bụ ihe ọbụla mere asị go to hospital, ndị ihe ọbụla mere asị go to hospital. Mgbe na-ajụ 18th century going back, 18th century going back, mgbe orthodox medicine adịboro, mgbe ụlọ ọgwụ adịboro, our forefathers are they not living? Ha nwere method of solving their spiritual problem and health needs. So ihe anyị na-ekwu maka ya. So mana onye ọbụla na hide under ọdịnala, everything also go to hospital, everything also go to hospital, does not understand how things work. Nke ọzọ, our governments anyị enwetabara ndị ọchịchị ga-enwe ike itinye obodo anyị n'ebe obodo anyị kwesịrị ịdị. Mana ana m achịkọwa na moral value mere na ọ na-agba onye rigota ọ na-embezzle money bụ a decay dey within the society, because these people in our na governance go product of the society. So ọ bụrụ na anyị nwere in the society, in the general public citizens of this country, bụrụ ndị nwere the interest of the country at heart, ndị nwere ike ịsa without erighị ngarị, anyị nwe ha in quantums. All from them ka anyị ga-esi wee eletịkwa ndị ga-anọ ọkwa ọchịchị chịkwa this country without erighị ngarị ka obodo anyị wee dị mma. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe ị ga-eji wee mee ezigbo onye ọdịnala na ọ ga-abụ onye na-asọ nsọ, onye na-edebe iwu ọdịnala, onye na-ebi ndụ dị mma, ịfụ eziokwu eziokwu, kwuo na eziokwu bụ eziokwu. Ọ ihe niile ndị a bụ characteristics eji ama etu ọdịnala spiritualist. Thank you. Thank you so much, sir. Yeah. Talking bad about the dead, is it good in Igbo spirituality? Yeah, thank you. Like I said yesterday, for some days now, about 2 days ago, people keep on talking about our departed brother, late Prophet TB Joshua. Many people are talking bad, some people are talking good, but majority talk bad. Now, ọtụtụ ndị mmadụ is the opportunity, pụtara enough testimonies, so many things in negative against TB Joshua, in negative against acclaimed miracle and rest of them. But for me, ihe ndị a niile ọ dị necessary. Ndị niile apụtalụnụ na-ekwu okwu against him, adịma support ya, abụrụ m his follower. Ejenebụrụ m synagogue of all nations before. So it's not as if I have anything to gain. But what I can tell you now, n'ọdịnala Igbo, ndị Igbo na-frown at a talk bad na onye nwụrụ anwụ. Onye nwụrụ anwụ, ndị Igbo na-afọbid gị nwee ide ekwu okwu ọjọọ wee megara ha. Yes, ọ nwere ebe ọ bụla ife iruru na the late Prophet TB Joshua no metara ọfụma, then ignore it. Had it been the late ndị niile a na-ekwu okwu a rising when Prophet TB Joshua was still alive, then okwu ọnụ ya, onye a na-ekpewe, onye a na-egbu egbu na-ekwu ọnụ ya, okwu ọnụ ya, anyị mara onye na-ekwu eziokwu na onye na-asị asị. But for the fact, and ihe mmadụ ji agwara anyị don't judge so that you will not be judged. No human being is permitted to judge any living being. The only thing they can do is to suggest and advise, not in a way of judging. In agenti, onwere human being ọbụla, even onye ọbụla akpọrọ ọrụ, don't judge any ọbụla. But if you ask me to evaluate the late Prophet TB Joshua, I would say no bụ onye akpọrọ ọrụ. However, ọ bụrụ sọsọ ya, a ka nwere great people ndị akpọrọ ọrụ, ma ndị nọ n'ọdịnala ma ndị nọ n'ụka till date. Some of these founders of great denominations, great churches, most of them are called ones. Then, whether ma onye ahụ ọ lụziri ọrụ ya in line with the wish of all God Almighty, nke ahụ agbasaziri ya, whether ma ọ lụrụ ọrụ ya with all uprightness, ọ bụrụ ngị nwakpọrọ ya ọrụ, ọ bụrụkwa ngị nwa kwesịrị ịjọji ya. Ndị ga-ajọji ya nwe ụmụ mmụọ ndị kpọrọ ya ọrụ, ọlụta mma ọbara uru, ọgwa na ọlụtara mma, ha nwa ga-edewekwa onye anwa n'ọnọdụ ọ kwesịrị ịnọ na ọ bụrụ na ọ chịkọta ọrịa n'ụwa. So kere ihe m na-ekwu maka ya, ka anyị kwụsị na ịjọji onye ọbụla.
I tell you that let Prophet TB Joshua happen to face to face. Yes, na African na no isi anu ka kan si anu ya mgbe awa na television. Ma ike nna achịkọwala gị bụ na o nwere ụfọdụ ihe ndị o mere dị mma. Then probably as human being, ọ ya enwekwa ụfọdụ ihe ndị o mere ndị abara ọnụ. Then I ejizi because of na mmiri dị njọ wee tụfuo nwatakịrị na mmiri. Kedu ihe m na-ekwu ma adị m edifend ya mana ihe m na-achịkọwa bụ ọ bụrụ na onye a na-ekwu kịta aka dị ndụ I will not, he will not hear my voice. In against masị ya defend your onwe na ọ bụ na ọ dị necessary. Man, as long as no pass go on. Onwerozi nkwutọ, onwerozi advice ị na-enye kịta nwere uru ọ ga-abara that particular person bụ TB Joshua. Ihe ọ bụla ị na-ekwuzi kịta bụzi whether for or against bụzi to maybe to tarnish image or to maybe have another agenda. Because I'm na-enwere some people ndị ekwere na o nwere ike dị atọ na like zi ka aka acha in na ụfọdụ confusion enwere kịta mana ihe nna-achọ ikwu bụ na relate TB Joshua amago okenye ọnụ o medere whether ma ebe o metara ọfụma ma ebe o metara ọfụma let's forget about it. Then gị nwa na onwe gị na-ege ntị kelee lesson ị mụtara na ya. Yes, lesson ị ga-amụta na ya bụ nọrọ n'ihu ọrụ gị ịmara ebe o si dị mperi please don't get involved. Ịmara ebe o si dị mperi make sure na ya onu nwa nwe onye akpọrọ ọrụ na iriro mperi na ụdị anwa ọhịa na-achịkọwa na ụdị dị etu a na ndị Igbo eji TB Joshua wee maalụ ha mana ana m achịkwa gị na ọdịnala Igbo adịghị akwụtọ onye nwụrụ anwụ ibe iyi nwa na-ege m ntị ya let fada na o nwere nke o mere emetara ọfụma stop blaming him. O mere etu o si wee ghọta maọbụ etu o si malụ n'oge nke ya then improve on that. Ịmara ihe ndị ahụ o metara ọfụma don't do them. Ịmara ndị o metara ọfụma please continue. Thank you. Thank you so much for that eye-opening answer. What is Ekpoarụ Ngwuru? Yes, Ekpoarụ Ngwuru bụ ọtụtụ family. O nwere some family ebe emere ihe bụ alụ eneghị anya na-emewuru nwaanyị bịara ije di o wee baa akwa wee nwee ike ụfọdụ nwee ike nọrọ kpụọ ike ịghọtara ya daizi kwuo okwu in anger tie aka n'ala. Then ụfọdụ ụkwado ndị nwaanyị bịara ijere ụfọdụ ụkwado nwa ọgbụ ka emewu o wee kpọọ ike na ngwuru wee kwubie okwu n'iwe. Ụfọdụ ụkwado ebe e gburu mmadụ. O nwere some family ọnya ka m ji agwa ndị mmadụ na ọdịnala Igbo does not support killing in any way. So ọ bụrụ na ya maybe ya grandfather or ya great grandfather nwere ka o si gwa ajọ ọgwụ gbuo mmadụ ma o mee agwa iko dị iche iche nke bụ alụ n'ala Igbo na ya bụ ngwuru o define go the land. Ya so ihe ọ pụtara bụ na ya bụ family na alụ ga na-eme na ya bụ family enwere ike ịnọkọta nwanne edina nwanne ma ọ bụ nwanne egbewere mma mebụ nwanne ya isi. Ụmụ ihe ndị a na-eme ọ gosi na the land na-ahụ ọkụ na-ene idiri ka akpụọ alụ na ya bụ ezinụlọ. Ọnya bụ ihe ndị Igbo na-eme mgbe gburugburu. Enwere ka esi eme a na-eji atụrụ na ihe ndị ọzọ gasị ma ya agbawazighị afata maka na ịbụ na-akpụ alụ. Nke ịbụa ịbụrụ ndị na-akpụ alụ anyị wụ descendant of ndị nri na descendant of nri ọha na-akpụ alụ. Enwere ndị na-akpụ alụ, enwere agbụrụ na-akpụ alụ, ọ bụrụ onye ọbụla na-akpụ alụ. Yes, maka na ọ bụrụ na ije tinye aka n'ihe imewuro onye ekotara ọgọdọ ya ekotara ya. So hapụ ịkpụ alụ maka ndị na-akpụ alụ ndị nna nna fa na-akpụ alụ. Ị na-ege ntị? Yes. So mana ọ bụrụ na adarụ na-agbagidere afa wee gbata na ngwurube nna gị kwesịrị ka akpụ alụ na ya then engage ndị na-akpụ alụ na tempụ anyị na-akpụkwa alụ. Then ọ nkwado nke ya bụ na ọ bụ na alụ mee n'obodo ọ daa na ga-eje na be ndị anwa atụrụ na ihe ndị ọzọ involve. Ịghọtara ya a ga-eji wee kwụnye bụ alụ dị na ngwuru anwa. Then mana ọ na-erikwa ego. Yes, because na nke a na-abụ ihe group of people to liberate group of people that particular family. Then ọ bụrụ ihe individual and mgbe ụfọdụ distance ebe a na-eje na all the logistics involved na-eme ọkadị more expensive than nke wụ alụ mmadụ metal personal. So n'ihe ọ ga-abụ ọ bụrụ na family gị nidiri ụdị ihe dị etu anwa
ọ ihe a na-abụ agbatị ya n'afa ma ọ bụ na achọrọ ka emee ya, then you follow the right thing, contact the right person, enwee ike ọgwa what it takes eji akpụ alụ. So a na-akpụ alụ ngwuru, ọ bụrụ sọ na ngwuru ka a na-akpụ alụ, a na-akpụkwa alụ n'okwu alụsị. Ọ bụrụ na aka ji ọfọ nọ na-arụsị rụchaa pụọ, a na-agba afa agbarụ ka o si wee lụ services ya na onwere mpụ ma ọ bụ ọtọ n'ọhụụ mere wara n'ebe ahụ wanyị sami. Ọ bụrụ na o nwere mpụ ma ọtọ n'ọhụụ mere, a ga-adụkọta kpụcha alụ. Ị na-ege ntị? So a na-eme ya eme. Daalụ. Why? Tell us why men should avoid sleeping with married women. Yes, anyị ga-ekwu ya na-ekwusi ike n'ọdịnala Igbo maka na ọ na-abụ nne ahama ihe gbasara why a man should avoid a married woman. Nke mbụgolo, for gị nwa na-ege ntị, ụmụ nwoke ibe gị na ntị, nye m ntị gị. Nwaanyị nwunye mmadụ anyị na-eje edine ime ihe ị na-eme. Mgbe anyị na-eje edine nwaanyị ma na ọ nọ na be gị, ihe ị na-eje eme ebe ahụ ka ị gbasa ya bụ ezinụlọ gị na di ya. Maka na ọ bụrụ na ịsa gbisicha aja nwaanyị, ọ bataziere ụlọ di ya na-akpọzie ọsị ya, ọ bụrụzie nwoke a na-ekwugherilu. Ị na-ege ntị? Andị mgbe anwa ebe ego ụdị ha onye gụrụ egwu sịrị, eme gị ya ọ ga-adị gị mma, tụlee ma ọ ga-amasị gị ihe ahụ ị mere onye ọzọ eme gị ya ọ ga-adị gị mma. Tinye onwe gị na that particular man na that woman's shoe. Ọ bụrụ na ọgụnwa ga-egbatara ntanta gị igbe afịa, yes, what you labored to acquire for yourself to enjoy, mmadụ ibe gị nwoke ibe gị bịa napụghị ya, how will you feel? Yes, ego ka m na-ajụ na ị gara n'ahịa zụta millions of naira ị chọrọ iji wee neta onwe gị anya, wee nwe aṅụrị, ebe ijegolo lezus dị gị mkpa ka enyeghị obi aṅụrị, ka ị batazie ebe gị ofu onye amaka Igbo, ofu eberima wee bata n'aka ike maka na ọka agbadimkpa ma ọ bụ na ọka n'ihe ọbụla wee nara ụdata ego anwa ị chọrọ iji wee gote ihe eji enyere onwe gị aka na-enwe aṅụrị. Ha wuru ife ọ bụghị efil bad, ọnya ka ị na-eme onye ori ga-ewu. Ị na-ege ntị? Ihe ahụ i mere je na-eduru nwunye mmadụ ya stealing another person property. Ị na-ege ntị? Gị nwa na onwe gị ma na-eme gị, mụ na gị bụ nwoke ma na-eme anyị ya, we can go all out war. Ọ bụ ị na-ege ntị? So kedu ihe ị na-emere ihe onye ọzọ? Ị mụrụ na nwoke ahụ i mere ihe na-etu ahụ jiri ogu ji elu gị ọfọ na ihe oke na-ata na ntị na anụ ya. Ị mụrụ na nwoke ahụ nwunye na-agbalị ilo nwere idea na di ya na nwunye na-agbalị ilo, mana ọ na-agbawa ya obi, mana o nwere ike onwudebere ụlọ red handed. O nwudegoro ụlọ red handed, o nwere ụfọdụ nwoke ya enwude red handed mana maka na ọ dị ogbenye. Ịma na ogbenye na-anọ ka ahụ adịrị, ọkwa ị na-ege ntị? Maka na ọnwa ogbenye ọ madugo na nwaanyị nke ahụ ọ ma akwụkwọ ụtalụ bifo oje nụọ nwaanyị. Ịnụ nwaanyị nkịta gba akwụkwọ dị na ya, ọga oyeri less than $1 billion. Ị mara ibere nke ndị ogbenye. N'oge ibe ụfọdụ ụmụ nwoke na-eri n'ude as we speak. Nwaanyị emetaghị ihe eji akpọ na nwaanyị, mana ọ bịa dechaa anya ọ sị nwaanyị ya nta n'ụtụtụ ọkọchị mgbe ezi dị n'okwu ụkwa, kịta na aka apịnatara ya, kịta na ya nta nwaanyị ọzọ ọ na-eri n'ude. Ọmagịdatụ ma nwoke a na-achụkwu BP atụ ya, nwoke anwụrụ. Mana nwaanyị emetaghị ihe ya eme ka nwoke akpọ n'anya, mana nwoke necha anya na-abịa ọfụrụ ka nwoke si akwụ aba ya gwara ya eziokwu, ọ na-eri n'ude. Ọga ịmara iwe mụtara, ịmana nwaanyị mmadụ anyị na-eje eduru na-eme nwoke ibe gị sleepless night. Ị nwere idea? Ịmana BP atụrụ ya nụ bụ n'ọgụwa dị responsible. Ịmana igbu mmadụ, ọga ịmana igbu mmadụ abụrụ sọ mgbe iji mgbagbu mmadụ, na ị nwere ike iji omume ma ọ wee okwu ọnụ wee gbuo mmadụ. Ọga ọya mụtara ka ewu. Ị na-ege ntị? Ihe m na-achọ ịkọwara gị na mgbe ị ga-eduru nwunye mmadụ, imego nwoke ahụ ihe niile ị nwere ike ime maka na ya have taken all away his ego, what makes him happy. Ihe niile o ji bụrụ nwoke azụ odogwu ka ị duru. Ị na-ege ntị? Maka ihe i mere nwoke a, i mere ihe echeta ebebe wee na-ajụ gị ilotakwa na kama n'ihe imelụ what goes around comes around. Ihe ị ga-eji wee avoid nwunye mmadụ bụ na ọ bụrụ na ana na ị na-enye nwaanyị a, nke mbụ na ịma na nwunye mmadụ, and therefore the opportunity eplay gị n'aka gị, ị ga-achọzi ka inye the woman front and back, ka inye the best services ka o wee chezuo di ya, maka na ị na-afụta di ya onye nwekwa ihe asị ya competitor. O nwere mgbe gị nwa na onwe gị nke ezutere n'ori na-atụkarị. Ị na-ege ntị?
imegide taa ka ibe itie mpa Chibuike n'ụlọ ka i wee tee ka oba mma Chibuike toro uru ọ ga-abalị gị. And I can tell you, nwaanyị ọbụla bido gbawa n'iro ga na-disrespect di ya. Ịma ọnụọgụ nwa bụ the cause of that problem. Ịma ọnụọgụ nwa mere na nwaanyị a na-akparịsi di ya. Ịma ọnụọgụ nwa ga-eme mmadụ eji a nwere ike ibrek. Ọ bụrụ na ị nọkọtasị na nke mmadụ na akwụ mmadụ ama acha, mpama ya aba na nke gị. Ị na-ege ntị? Come we visit you and visit your family. Wepụ aka na ya. Ụmụ agbọghọ agwụbere, ọ bụrụ na ọnya ọ problem, ị ga-ebe gbatakwuoru ntanta ọzọ. Iche ịgbata ịbụ agbata ma ọ gbata ịtọ etu aka ururu. Ịgbatakwana nke aka ha ya emegbu, mana ịmara ghara nke imegburu mele. Mana ọ bụrụ nke mmadụ anwa. Amụrụ ka m mesi kọwara ya, ije na akwụkwọ David, Chukwuoke David tara afụfụ ya, tiri ọnwụọ maka ihi na o ji eduru nwunye onye mmadụ. And gị nwa na onwe gị na-abụ unu dozie nwunye mmadụ, ihe ị na-achọ ọgwụ ihe ị ga-eme ka iwepụ nwoke a. O nwere ka ọsọ na isi ahụ nne lahụ na-alahụ ọsọ na di ya abara besi what is that man? Nwoke a na ọ na-eri n'ude, nwunye wee kebatazie kuku ori ofe ihe si na-ejere semina ma ọ na-ejere bid na ibiji, nwoke a na-eri n'ude. Unu megodo gị na nwaanyị a ajọ omume iri na-eme nwoke akwụ nwoke mmadụ anwụ. Ọ bụrụ ọsọ mgbe iji egbe wee bụ nwoke a gị na David wofu maka ihe imere ihe ọ ya ahụ ime ka ọ gbawa ya obi ọchị iwe BP ya nwee ọ nwụrụ ka ite ekizi over. Ana m achọ ịkọwara gị na David method will visit you. Maka na mgbe ị bịa na-eme ihe etu ahụ, o mechalụ nwunye nwoke a nwụrụ. O jee ghọrịa onwe si na ọdụrụgo nwunye nwoke a. Ọ mụta dị onye a na-akpọ Absalom. Absalom mechara di na nwunye David, ụmụ nwunye David mechaa Absalom nwụkwa. Ka o jechara agha na-abata. Ọsọ bịa wee tụbie ya n'isi etinye n'olu osisi ọ nwụrụ. Ị na-ege ntị. So ihe afatara na eze adịghị eju afọ. Wepụ aka maka na Chineke mechara gwa David si ya, David, did you ask me for permission to marry more wives and I refuse? Ifuru ndị ọzọ, ifuru ụmụ ajadu na ụmụ agbọghọbịa, ifuru ha nọọ nke ahụ nwunye mmadụ ị na-emekwana arụ. David, ịwakwa na n'okwu agba ihe n'ihi mere and na mmachi gwa na some of you David of our time. Wepụ aka na ya. Nke ọzọ dị nchọrọ ịgwa bifo nkwụsị. Do you know na o nwere onye ị ga-ejekwu nwunye ya ọ bụrụ na onye nọ na mmụọ, onye nọ na-arụsị ma onye kọrọ arụsị mba bụ ijekwu nwunye mana ị nwere ike inwe problem. Ị na-ege ntị? Ị nwere ike inwe problem because ị were okwu okwu onye zọrọ n'ọkpa ekpere. Nke ọzọ wụ na ijego jee rie ihe abụrụ nke gị ori ka izu, mmụọ ga na-afụta ya n'ori ka izu. Ị na-ege ntị? Ana m achọ ịgwa na one day monkey go maka mgbe ụfọdụ gbara ebe ihe na-eme gị si. Yes, wepụ aka na nwunye mmadụ, ụmụ nwoke ibe mgbe ka m na-agwa maka na good morning tụta how are you. Kwụsị ịtụ nwaanyị ahụ afa, kwụsị egwu ya n'ọwa asị odogwu, kwụsị ịtụ ya afa. Afọ iyi na-etu ya na-eme ya, ọ pụtazi ọ na-asị na di ya na-etu ya afa na nke gị nwa ka afụ ya n'anya. Ihe iyi na-eme isi ya na-egbu. Ihe iyi na-eme o wee na-disrespect nwoke ibe gị. Nenekwa ma ọ ga-adị gị mma, nene ma ọ ma amasị gị. Ihe anyị mere nwoke ibe gị ma eme gị ya adị gị mma. Ihe m na-achọ ịkọwa bụ na idina nwunye mmadụ na-egbu nwoke, ọ na-akwatu mmadụ. Ọ ya eme gị ife niile mgbe o mechala gị mgbe ahụ nwoke ibe nwere ike na-asị na nwoke na-eti ụfụna na-asị na nwoke na-anarị ya nwunye ya na ọ ma-adịrị nwoke a mma, na ọ ma-adịrị ya mma. So ihe na-achọ ịkụwara gị bụ ọ bụrụ na ị chọrọ inwe option iri ọha, iri egwusi, rie nsala, no problem. Ọ bụghị a na-imewuru ihe dị na ya jee gbatakwa ntanta ọzọ na iwe ya ebua ma ọ bụ ịtọ. Mana ọ nke mmadụ ama ka a sị ga-eme na o nwere ofu nwoke na-acha atị m esedesi m na ya na ịkpọrọ ndị nwunye mmadụ. Nke mbụ ndị nwunye mmadụ na-agbachi ịbagara esiere ofe ọha ma ofe egwusi aka aga adị nwa onye anọkọtasị na-etụgharị ime kama osi ike okonye di ya. Ị na-ege ntị? Ụfọdụ na-ara nwunye mmadụ na-aka agbachi karịa nwa agbọghọbịa ọ ya si gota iPhone. Ị na-ege ntị? So mana ana m achọ ịgwa gị ị na-edekwa ihe ya eburu ozi onye ọzọ ọ dịka ebu nkwụ chie gị gwa ma ọ bụrụ gị nwa ị na-abụ nwunye gị n'anya n'obi, ọ na-abụ gị n'anya, ọ ga-adị gị mma. Ka m kwụsị ebe a. Ezigbo onye Igbo gbara nwunye mmadụ ọsọ. Ọ bụrụ nwaanyị ajadu gaba n'ihu. Ị na-ege ntị? Ọ bụrụ nwa agbọghọbịa mara ume ruzuru ya ịchọrọ ịrụ ya ma ọ bụrụ ya no problem, mana nwunye mmadụ gbara ya ọsọ. Daalụ. Thank you so much, sir. Because of our time, this will be our last question for today. Why Igbo culture avoid child adoption? Ya daalụ maka ya bụ ajụjụ. Enwe ebe e nwere ụkọ nwa enwere ike isi ka a hachie nwata nwaanyị ọ mụta nwa ma ọ wa asị ka nwaanyị anwado Okeke nụ
mana ọ mụtara Okeke nwa, nwaanyị a nwere right ije nụta nwaanyị ọzọ n'afa di ya. Ha wee bụ etu esi eme ihe bụ ụbọchị ahụ ọ bịara ịbịa nụrụ nwata nwaanyị ahụ ọ chọrọ ịnụta n'afa di ya, ọ ga-eduru ofu nwa okorobịa, yes, ọ ga-eduru ofu nwoke na be di ya nwa ọ gbasiri ezigbo agbụrụ, onye ọ ga-eduru, onye ọ ga-eprezent asị na ọnya na-anụ nyanwụ nwata nwaanyị bifo ewe kebe elu. Mana ihe meziri na abịa n'iwepụta ego, onye nwa nwaanyị na-anụta nwaanyị n'afa di ya emezi ego. Onye nke ọzọ ahụ akpọtasịrị ka ọ na-asaba isi nyanwụ nwaanyị wee na-amụta nwa n'afa Okeke ga-abụ onye a ga na-arụ ya asị ọrụ ebere, nwa ọ na-amụta arọ nri anwe, maka na ọ bụrụ onye nwa mere ego n'isi nyanwụ nwaanyị ọ na-amụrụ nwa. Ị na-ege ntị? Ọ nwaanyị anwa mere ego n'isi nwaanyị n'afa di ya nwe nwa. So mana gị nwa nwoke na-abịa alụchadịzi ya asị ọrụ ezinụlọ. So mana ihe na-achịkọwara ihe ndị Igbo ji ebi ihe bụ na-asọ ka a ghara ịmụta agbụrụ ndị ori. Akante you some of these things na-eme n'ala Igbo taa. Ụfọdụ na-eji ugwu Hausa nye ekute nwa onye Hausa, ihe amanụ Hashim, nwatakịrị o jekwutezie ya mee ya adọpt gbaa ya Chibuike, onye gwara gị ọbaje na ngwurube ọba ebe ahụ bụrụ ngwurube ọbụrụ ọfọ ọbụrụzi okenye oge oji na abụrụ okenye ndị ngwurube Okeke oruzi ebe ahụ ọ na-eti ọfọ na ya bụ nwa Okeke nwaanyị n'ọya Shim ọwụ onye ugwu mụrụ. Ị na-ege ntị? Ma oje ofe mmanụ je mee nwa adọpt kwụrụ ya bata na ana obodo. O nwere mgbe ọ ya anọdụ ọnụọ nwaanyị a na-akpọkwa ya afa, bagharịa ya afa na ya bagharịa ya afa onye Igbo, kwa eziokwu. Ọ batazie ebe a okenye ru ya, okenye obodo rụzie ya, ọgbawa na okwu arụsị nọ n'obodo na-eti ọfọdụ na asị son of the sun abi na ihe dị na-ahụ bụ nsogbu. Ihe bụ nsogbu ọzọ bụ na ọ na-awụ mgbe ụfọdụ, maka na nke mbụ adoption iji eme imere ego, onwere imere ego ifuru normal tradition, yes, even if mgbe ọbụla achọgodoro na-achọrọ na o nwere fenris na achọrọ ka e nwee nwa surrogate mother, o nwere ka esi eme mmemme ya na-ekwuru ya nwatakịrị bata n'obodo then wee maa na ndị ichie ọ ya adịkwa ego wee kwado ya nwatakịrị. Mana ihe ndị mmadụ na-eme ya out of carelessness, ebe ọ bụla echi na-akwụ nwa ekwuru bata. Ọ bụrụ nwa bụ echi abịa ebe a bagharịa ya afa baa ya afọ Igbo asị na ọ bụrụgo onye Igbo, onye gwara things are not working that way. And nke ọzọ bụ na ị mọrọ the trace of that blood of that particular nwatakịrị a nwere ike ọ bata ị mara ọya agbụrụ ya na-aya, data onye ahụ bụ nna ya ndị tụrụ ime, ị mara ọya agbụrụ ha na-aya. Ị mara ndị na-enwe anọkọta etu enwebe kere ya na-akpụ ya, ndị nwere this asịnọ ndị nwere na-aya ọya dị very funny. Enwere ike akwụkwọ a na-eme ha, ma ọ nwere ike anọkọta etu ọ bụrụ ndị aka na-agụsị ọnụ mmiri, ma ọ bụ ịmara ihe agbụrụ ha na-aya, ịmara ọya ha na-aya na old age, ịmara na ha na-aya diabetes ma ọ BP ma ọya dị very strong. O nwere ike ọ bụrụ na ọya agbụrụ ha na-aya na old age. Ịmara family trace iji health the family history of ọya ha na-aya adịbụrụ asị na family ara adịbụkwa na family ha, kedụzi ka esi mụta onye na-aya ala. Ihe niile aka ndị Igbo na ndị nna anyị ha dị wise, because onye ị na-eji edute ịmụrụ na agbụrụ na-aya ala dị na agbụrụ ha. Ịmakọna ihe niile a ka a na-agba njụ nwaanyị mgbe a na-agba njụ nwaanyị mgbe ezi dị n'ụkwụ, a ya agba njụ nwaanyị agbụrụ na-enwere ọnwụ ike, agbụrụ na-agba n'ilo, agbụrụ na-aya ala. Ihe niile abụ ihe a na-achụcha. Ọnya kpatara iji ịnụ nwaanyị na mgbe gburugburu ezi dị n'ụkwụ gwa ịbịa na be ha isi ya Maazị Okeke na anyị bịakwa na be ka anyị bịa zere agbụ na o nwere nwa nwaanyị anyị ịbịa zere agbụ. Ị ghọtara ya? Etu a ka o si wee dị. Mana nkịta azị a na-emezi ofete obei ebe onye sikwa asị na nwa bụ nwa, abịazie famili si aghakọ. Ife a na-emebu na famili eme ọgwụ famili a na-enwegbu aka ntụtụ emewe aka ntụtụ. Ihe amanụ ozugbo onye ekperima mụrụ nyanwụ nwatakịrị iji ekute. Ị na-eme ọkwado ka enwee nwa onye begide nwee ya nwunye obefere chi. Mana mgbe ezi dị n'ụkwụ ụkwa na ọ bụrụ na nwoke a mụtara nwa ma ọ na ferizi na ọ mụtara ofu nwa ma ọ nọ na-achọkwu nwa ụdị nụtakwuo nwaanyị ọzọ.
enweghị usoro. Ọ bụgoro na enwere onye n'idiri na o nwere nwoke ya ekuchi nyanwụ nwata nwaanyị, esikwa na ezigbo agbụrụ onye abata ndị Igbo ga-eme ihe nkuchi. A sị na nwaanyị ọ nọnwụ na di ya nwụọ ka ofu nwa nwanne di ya ka o wee bụrụkwa the same bloodline, ofu agbụrụ ahụ na-aga n'iru n'ọrụ ije kpọta ofu agbụrụ ekperima. Ọ bụgoro na ọrụ nwa immediate blood brother ya bụ di ya, enwere ike esikwa na ụmụnna ha chọta nwoke agbara aka n'ume wee ezigbo mmadụ ihe ekuchi ya bụ nwaanyị. Ọ bụrụ iwu na ọ ya bụ the same family, mana ọ ga-adị sure na bloodline abụkwa abụrụ ndị ekperima na ndị ori na ndị akwụnakwụna. Mana kịtazi mmadụ na-eje eje ekute ofu nwa jee Benin jee ekute ofu nwa nwatakịrị wụ nne na nna nne we ashawo nna we ashawo amụtakịrị ihe na-achị mụta. Ọ bụrụ ashawo izi nke anyị amụtazi, that's the problem. So ọ bụ ihe na-amụtazi a na-asị na agbụrụ nke a bịa ka ha si nwa si akpazi agwa ebee ka o si bịa. O nweziri ike ọnwụ na onwere onye ma histri etu nwatakịrị si wee bịa a na-agba n'aka na-agba n'ụkwụ. So ndị Igbo adịghị eme ya, ndị Igbo na-ebeli ibu ọ bụrụ na fenris nwoke amụtara nwa si chọta ezigbo agbụrụ nwaanyị a ga-aghachi ọnwụ na ọmụta nwaanyị. Ọ bụrụ na ọ mụtara nwaanyị enwekwara ike nụtakwa nwaanyị ọzọ, mana ka ọ bụrụ na ofu bloodline ahụ ka e wee nwee ike tresi ya. Maka na oge ndị Igbo na-asị agbụrụ ihe eje chọ ka ebute agbụrụ ndị oshi na be gị. Agbụrụ ndị oshi ịma ọbụrụ mmadụ ka m gwa gị ịma ihe ndị oshi dị n'ọbara na-eme ihe ọnwụ na ọfụrụ ọtụtụrụ ma nke onidiri ma nke onidiri. Ịma ihe ndị ọcha na-abụ ya n'onu oyibo ọkwa eziokwu ọ medical condition. O nwere ike ihe ọbụla ọfụrụ ọtụtụ ihe ọbụla ọfụrụ ma ihe onidiri o nwere ike ezigbo ego dị ya n'akpa ọfụkwa pinọt were ọmụma ọ dị ya n'ọbara. Ụdị embarrassment ya ka ị chọrọ embarrassment ndị akwụnakwụna ma ndị oshi ndị ekperima ọ ihe chọrọ ka amụta na family gị. Ọnya ka o ji adị mma ọ bụrụ na when a man wants more children then onwe more wives or opportunity more, at least a follow mara ebe ya wụ root of that woman a na-anụbata na ya nwoke ya amụta nwa n'afọ ya bụ nwoke. Ihe ejikwara agbara ihe abụ ka adị sure na emere introduce negative bloodline na that abụ. Daalụ. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi and ugochitubelu with the WhatsApp number showing on your screen right now. Sir, thank you for your presence today. We really appreciate it. Thank you. Before we go, do you have any advice for our viewers? Viewers all over the world, as you are joining me, share our links to your friends and well-wishers. Tell people about Eziokwu TV. How would they like the message in Ota? It's on any other. Join my YouTube channel, Ogbuefi and ugochitubelu oraifite. Normally, I watch Eziokwu TV. I'm going to watch Eziokwu TV. Only Nollywood movie I'm going to watch na channel I actually watch also. Join Eziokwu Great Movies na YouTube. But we join Ugochitubelu Movie Productions na YouTube we watch it. I'm only Igbo movie. Join Eziokwu TV Nollywood Movies na YouTube we watch it. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwu okwu ngozi n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị na-emetụ aka na share button na-eshare meseji isi anyị. A sị na ọmaka ya emere ụnụ akụkwazie m ọfọ n'isi ndị niile sonyere anyị na aja ọnwa Jenụwarị, ndị Friends of the Temple na Children of the Temple. A sị m na akakaka ya m ụnụ na jiji ya m ụnụ. A sị m na onye isi ụnụ na-awa aja ya were nke chụọ. Onye fụrụ ụnụ cheta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ. A sị m na nwa onye ahụ ọzọ ya nkwa. A sị m ihe ụnụ ya eribịa ihe elu na-abịakwana. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na o nwere ajụjụ ma ọ bụ ịchọ ka a gbara ha family Igbo, send alụ message 0813 8243 871. I repeat 0813 8243 871. Mana ọ bụrụzie na o nwere personal message chọrọ isendịrị m message only, drop ya na my private WhatsApp number 0805 7837672. I repeat 0805 7837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ị na-esonyere anyị, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie ụnụ ma binyere ụnụ mgbe niile. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Ekwuo m okwu wee sio na ọ bụrụ na ọnwa egburu ọjị ya ji wee chụọ aja na emechaa na ọ ya epuriri ome. Daalụ.